Igbo ama na-ege ntị Igbo bụ Igbo ama na anyị echi ya tago azụ ọ bụrụ na okịta ka na nsogbu adịrọ ụkwa waka dịkwa ya akụ na ụkwa waka dịkwa ya nnọọ ị na-anya ị na-asị mebi na the catkis na mba ọ na-echi ya tago azụ onye ma ọ na-agbagara ochi ya tago azụ catkis ngwa Igbo bụ Igbo ndị ọma ọwụ na m pụrụ apụ aka nọkwa m n'ime studio eje m ka m ṅụchara obere mmiri maka akpịrị na-akpọ m nkụ ama m na unu nwere obi aṅụrị maka nwaada anyị nwaanyị anyị na ya nọkwa wee kpalịa awụ Vivian Pius eziokwu anyị ka nọkwa na isi mbido TV na ụtụtụ ọmanụ dịka anyị ji gburu na mbụ o nwere ọtụtụ ihe dị ọzọ dị iche iche anyị ka agbakwa unu ụzọ unu ga-eji wee na-emegide na-echekwa onwe unu Ada Jizọs ịma ọgwụ a bụ onye nkwuwa ka akara ọnụ ka ị na-ebupụta ya ka o ji wee ra gị n'ọnụ taata ịnwaka dị katkis ma na-agwa ọsọ na anyị juru eju mee gịnị bara ọtụtụ ụdị ihe eji maka ebe a na-akpọ security tips biko gbagbe ịma na ọhịa bụ n'ọnụ ndị iti dozie nọ gwa m ya n'ọnụ ndị maka esi ọnụ ndị jere ọnụ anyị nwa bụ ndị Igbo bụ ndị jere akwụkwọ ndị gbajiri chọk anyị na-ekwu maka ya bụ ụzọ ị ga-eji wee megide na-echekwa onwe gị ebe ọ bụla ị na-eje the catkis cheluzie biko ọkpọsasị m kọwasị gị kwuo maka anyị na-ekwu maka ụzọ nchekwa ị ga-eji mee gịnị wee chekwala onwe gị nke mbụ anyị na-ekwu maka ya bụ biko onwe ebe ị na-eje dịka anyị na-apapụ ibu nne o ibu nna o ibu okenye biko ka ịgwa ndị bụ unu ebe ị na-eje ọ dị oke mkpa ịghọtago ya bụ na ị na-akwado oke taasị ka ị pụọ na ị na-achọ ka ije gochara ibe maka na asị na onweghị onye emechi ihe otu anyị na-ebe akịta nwere ife ya eme in the next 5 minutes ị marọ kama ọ ya dị mkpa ị na-eje ịgwa ndị gị na ha nọ n'eke o si wee n'ebe m na-eje ka ọ ya bụ nwere ka ife ji wee mee agwala m lekwa ebe onye a na-eje maka ọtụtụ ndị mmadụ ebugo ana m eje ebe dị otu a ya bụ imesịa ya bụ na ọ bụ ebe a ka ha jere na-agwa onye ọbụla gị na ya nọ na-agba ha eziokwu ana m eje ya bụ na eke ị na-eje ịghọtago nke ọzọ dịkwa ibi ebe ọ bụ na ijebe ebe ahụ lesazi m na ngwa dị katkis na nnafe eje afịa olo 6 anatapụrụ m ọ na-elu 9 10 biko were ekwentị gị mee gịnị kpọọ ndị gị na ha nọ na-asịba biko nekwa ịgbata ma anatarazi mgbe m ji chọ ka mee gịnị nke ọzọkwa bụ biko don't carry a stranger. Don't just pick a stranger on the road. Eziokwu ọkwefuru nke a kwuru kịta na nke a dị oke mkpa maka na o nwere ife mbele m na izu ụka ole ma ole gara aga maka na o nwere ofu onye m fụrụ n'ụzọ ka m fụrụ pụta ka ha na-enye afa na-efe aka biko nyere m aka mbulu ha lụkwara mmadụ 3 ọ mmadụ 4 buru ha na moto ka m na-anata ya ka m pụtara n'ụzọ ka a na-arịta ma m na ha eburugo ekwentị m efugo ya bụ ihe ọ gbara m anya mmiri wute m ịma sị na ndị ọjọọ emego onwe ya mazi onye nwe onye ọma mana sị na ndị mekaniki ekwezi ka amara ndị bụ ndị agha n'ezi ifugonu biko nke ọzọkwa bụ bifo ị na-eweta ị na-akpọbata nwa odibo maọbụ ndị gadina maọbụ ndị kuku biko na-eche anya ọfụma tinye anya na mmiri mee gịnị wee mpichacha bifo iwe ọtaga n'ihi na ife ọtụtụ dị iche iche na-eme site na ndị aka ị pụrụ imere ikwu na nke ahụ eziokwu ọ bụrụ na nke ahụ woo ọzọ dịka ibe ya ọ dị oke mkpa maka na ịmaghị onye wu onye maka na asị na ọkwa na oke nọ n'ụlọ jirekwa nke nọ n'ahịa na azụ na ngịga wee bụrụ ya mana oge anyị ka na-akwa kwalafụ oge anyị ka na-akwa aka bụkwa Oriakụ Odoziakụ Ifeọma Kist ngwanụ Igbo bụ Igbo ndị ọma eziokwu ama m na unu nwere obi aṅụrị n'ụbọchị taata dịka anyị ji wee gwa unu na-ekwukwu unu nkwa na izu ụka na-abịa abịa o nwere ọtụtụ ihe ndị ọzọ dị iche ihe ga na-eme unu obi aṅụrị obi na-adị unu mma nakọta maka n'afọ ahụ 2019 anyị kwadoro akwado n'isi mbido TV eziokwu ihe anyị ga-ebute unu n'afọ a ọka nkụ ana m asị unu onye ọbụla ebe ọbụla ihe ọbụla ị na-eme na-emesi ike ịbụ nwa afọ Igbo anyị na-agba mbọ anyị anaghị ezu ori ka anyị na-eme ọfụma maka na ime ọfụma ka eji wee mara anyị aka bụkwa nwanne unu nwoke Chima Isaac onye nka na-ekpu the Catkis ana m asị unu deme Igbo ọma na-ege ntị Igbo bụ Igbo obi ndụ nnọọ anyị aṅụrị kunu si wee nọnyere anyị n'ụbọchị taata a na-enwekwara m uche nwere m nnọọ obi ụtọ na ihe niile anyị metụtara ọnụ ụbọchị na mụtara ofu ife maọbụ ịbụọ ị ga-etinye n'ọrụ n'ezinụlọ n'ebe ị na-azụ ahịa biko a na-achọkwa ka isorokwa anyị na social media platform anyị na ịnanya na onyonyo ị ga-afụ our Instagram, our Twitter, our Facebook biko ka isonye live biko na-enene ihe anyị na-eme ọ bụ ihe me gịnị ka na-abara gị ụlọ ka na-adị gị mma biko daalụ ana m asị gị ekene dịrị onwe Igbo ọ ga-adịrị gị mma udo dịrị gị ihe ọ bụla ị ga-eme ọ ga-ene gị ọ ga na-aga n'iru aka m bụkwa Oriakụ
Odoziakụ Ifeọma Ọdụkwe Ada Jizọs 1 n'isi mbido TV anyị adọrịbọ ọ bụrụ isi mbido ebidobere ọ bụ ụtụtụ ọma nụ ka anyị mekwa ya otu a n'izu na-abịa abịa ka o mesịa